Chidi Onyemelukwe, please unmute yourself so you can make your contribution. To start with, I'm a she, not a he, and that's actually. Oh, sorry. Pardon me. What I'm about Your to talk camera about. wasn't on, so pardon me. Because I just want to add, or to emphasize the fact that ebe si na Ohanaeze, past, present, and future. Na ye nelele anya ka ụwa si agakwa, anyị fụ na ebe ụmụ nwaanyị na-achị n'ihe na-adịkwa iche. Anyị adịghị ekwukwa na ọka echi achị nọ na enidi imeghepụ aka ebe a sị na ọfọ ndị Igbo ya Igbo nwaanyị o Igbo nwoke o Igbo ọbụla ya nọnwụ ọnọrụ onwe nke ọ tụnye n'ihe a na-ekwu ọ dịkwa mkpa ọ bụ na anyị si na anyị chọọ ịga n'iru ifugo moderator ị na-anya fụ Chidi wele nọ nwoke ọkwa ihe a na-ekwu maka ya so biko na ọ dị mkpa ebe anyị na-aga n'iru ụmụ nwaanyị bụkwa ife anyị etinye n'ife na ọ dịkwa mkpa ka e na-enyekwu ya anya nke a na-ekwu okwu maka ịga n'iru na ịghọ ndị ọfụ ya abịa na anyị nwekwa ihe ọ ya agba iweta tinye ihe dị iche adị anyị afụ na Ohanaeze ya dị iche daalụnụ. Thank you very much. Nwanne m nwaanyị bịa bụrụ kwuo nwanne m asị na nwanne nwere di ọ ka bụkwa na ofu ha na oko na ezinifite. Thank you very much. Biko gbaghara m na ịma na afụghị m ihe onyonyo gị so mụnwa wee chee na nwoke mana o nwere ihe ọ bụ na ofu ihe afụ ofu mmiri ka na-asụ n'ite. And